Nwa, alakịrọ m paraga, alakịrọ m this para. Emezina m para, akarịgo m ihe. Ji nwayọ onwe ife na-asọpụ isi m. Onye obodo na ife na-asọpụ, akarịgo m egwu. Nwa, gee ntị. Ebe efe mụ agafego m, ebe na-amị amị agafego m pọtọpọtọ. Nwa, anọsị m na kota. Onye obodo nọsị na kolota. Nwafọ nke ọka ife na-emezi na-aba nsoro m. Ji nwayọ ka ife na-eme. What is me pịa Onye m olu. obodo, onye obodo, kedu ife bụ ife a mụ na gị na-eme? What are we doing? Ife anyị na-eme na nwafọ nke wow, my baby girl, ife anyị na-eme bụ boyfriend and girlfriend. You boyfriend me, I girlfriend you, just like Romeo and Juliet. Nsị alụ gị asị mpam na nwafọ nke wa ọ bụzi asa m ka ị bụ. Onye obodo. Ịpago mụ na nwaanyị ọzọ since iji malụ m. Nwafọ nke wa o. Onye obodo, onye ka ụmụ ibe si eme relationship? Ka esi eme For relationship? 6 years of my life, I have kept myself only for you. Even me too, I kept myself only for you. Nenu nenu, mụ bụ self keeper. I have kept myself. I've rejected so many men just because of you na nchi idebelu gị onwe m. I appreciate. One love, one love keep us together. When are you going to come and see my parents? Yo. Parents. Ee, anadọrọ m hụ mmadụ na gọọmenti. Oh Jesus, my condolence. You will never So be serious. Ha nwụrụ anwụ. Hey, may the soul of my girlfriend's parents Tabichie gị ọnụ. Kemgbe ị ga-abịa gbanye m ring, kemgbe ị ga-abịa pay my dowry, ọ sị na dị. Pay your dowry, aghọtara m. When will you come and marry me? Oh, marry you? Yes, when will you come and take me serious, marry me as ayebiri, as man and wife, eh? Ime ihe na-eme gị inwe high high expectation. Mgbe m na-achọ gị 6 years ago, ihe m gwa gị mgbe achọ ka mụ na gị yịba ome njikwa gị na-achọ ka mụ na gị nụba. Ị mara nwee plan ịnụ nwaanyị? No, no, no. Ị ma, gee ntị ka m pịa gị ole nke sọ bụrụ na ị mahọ. No yi today, no yi today. Mụ na common m before ọ nwụọ, ife ọ gwara m na m na-echi fada. Alabago m form seminary school. Ebe ị na-afụ m kịta, ife ị na-afụ bụ fada ma aba fada ka ị na-afụ ebe a. Ị na-eji chi fada wee na-abọli. Nne, afọ m bụ Reverend Father Chukwunonso Valentine John Bosco Chigbo Ọgwụ Obi nwanne. Ọ ife ị na-afụ ebe a na na nwafọ fada ka m chi ichi anwaghị na achọrọ m ịnụ nwaanyị chọrọ iji mee nwe ọbụla mma anụ gị. Gekwa ntị, onwe eche ịnụ gị, jee nụkwa di o makwa nwa gị ka ka isi kwado. Alụ emesigo m ka alụ si eme m. Hey! Na-eme onye na-echi fada, onye adịghị agụ ụka, onye atụ itelugo okwu n'ụlọ ụka. Mụ ga eje ụka. Itelugo okwu n'ụlọ ụka. Ngwa, gee ntị ka m pịa gị ore. Chijioke. Ndobinu vobiscum et spiritu tua anamri imponte. Lepreramande samante habito shekada busca bashinda voski bahose. Amen. Onye ka gị ya eme gị? Kyrie eh, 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 Christ ya. Dekwa ya mistress ewegozie Kyrie ee dịka lacha gị anya ebe a. Mmadụ gwa mmadụ ka ya na ya yịba iburu mmadụ eji tinye n'iru agwa gị na ntị ịnụ gị ịfụrụ ka ịra nakọta mgbaburu ihe karịrị nke ịdagbuo m n'economy a. Nchọ ịnụ nwaanyị, nụọ nwaanyị dị slim mma na ya na-eri nri, ya na consume nri na anụ ka ịra ngo one bag of rice ọgwụ, two bags of rice ọgwụ. Ichara m enwere sense kiri taa. Onye bụrụ jee rigodo beans na plantain ka o nwee ife ya na-aghọta.